bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mbụ adị ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee lụọ n'oge esi ebe a wee bụ ọgaranya nke afọ nụrụ ebe dị ka ya ayo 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 mana emechasịla wee nwee nnukwu ọdachi ayo ebe na ọ na-agbanya bụ anụ ayo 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 akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube melụ gịnị akwa ebube melụ gịnị kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mbụ adị ayo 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 nnukwu ọdachi n'obi fedakwudoli bụ na o mechasịrị ayo ebe ọ nọ na-achụ nta ayo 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 ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa ayo wee si n'elu wee daa ayo wele anya na-abọsọ n'osisi ayo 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 mbọsị a bụ mbọsị ikpeazụ ọfụdebe ayo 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 oge ọ nwere nwanne na-enyere ya aka onye bụ onye sọtara ya asọta ayo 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 ndị be anyị unu mana a na-atụrụ inu si na ayo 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 na onye ajọ ife
onye aja arụ mmiri na-afịa n'eze o terọzi aka nwanne enu na-enyeli aka mesịa ya na onwe wee nwụrụ akụbụba chọkọtazi ife oge mechọkọta ife oge ma ọ mara bidozie tụtụba ụmụ ife ntụtụ zụba ọkụkụ mmadụ na-eme ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ife ọ na-akọ nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri olili n'obodo a akwa ebube jee n'afịa jegote ife dị ka ọkụkọ ụmụ ego ndị mfụli ya n'anya na-enye oge bido n'afịa anụ wee tigide mkpu owele ọkụkụ nnọọ nwụkwasị n'elu isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ọ yala ebukwa ilu echi niile abịa na abịa efu ugbe na ọkụkọ ọbụla ka a yalesikwa n'ọba ọkụkọ mmadụ ka o zuru bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-akụbu na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ekwu mbọsị ya gotela ọkụ na onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ikwu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one ogbenye dịbụ mgbadị ayo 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 nke mezi ndị obodo fa jiwe na-akpụ izu oge ọbụla ayo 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 bụ n'oge ọbụla ayo nwunye nwanne ya nwoke nke nwụrụ anwụ ụta bụ ọ sụchasịla ọ na-eji wele enyela onwe ya aka ọ na-elesi ndị mmadụ uchichi ọbụla ọnọdụ na-egwe ụtaba ka o bu gbagba nkịtị maka ncha bi n'ofu okirikiri a nwaanyị nụ mesisi ya debe ụtaba nọ ebe ọ na-edebe ụtaba jebe ugbo maọbụ jebe afịa akpa ebube kunie nnọọ jee ebe a jebulu ụtaba anụ nri mkpụ ụtaba anụ nri oge ọbụla nwaanyị na na-eti si ọ gị na-eme ibe na-eme ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ ka ọ na-abụnya sụchasị ụtaba ya na-ele ya ji wele enyere onwe ya aka wee na-azụkwa ụmụaka onye abịa daba niile ma ọ nwaziri nke ọ ga-arapụ ya arapụ welu ofu mbọsị nwaanyị achọkata ife ọ ga-eme chakata ife ọ ga-eme ọ mara ojekọsalụ ndị obodo ya ndị okenye na-eneta obodo anya na onye isi anụ mmadụ niile wee zuo akwa ebube wee jụbi anya sia na n'ife a na-anụ na ife na-eme na ọ gị na-eme ya bụ ife ebe a ka ọ na wee na-akụrụfe egwu anyị na-akụ akwa ebube akwa ebube
akwa ebube kedu ife mmelụ mmadụ ji apụlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji apụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone kedu ife mmelụ mmadụ ji apụlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji apụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone ogbenye dịbụ ngwarị ayo ife niile nọ na-agụ ka ọkwanụ bụ na nọ mmegide ka a na-emegide ife nwaanyị elu mesisiri nọ ka ekwuche n'okwu mbọsị abụ gote ufie chebia na anwụ chebia nọ na anwụ chachachasịa ufie nu wekwara nkwụkwọ chachasịa n'ọfụma ka o chebe anya bụ ufe na anwụ chachasị ọkpọchasị ahụ o weje weta ose gwebe ose gwechasị tupu o gwebe nya bụ ose ogbulugo ụzọ je ghee nya n'ọkụ ụbịa niile na-eji abụbụ ose niile na-eji oji ka ọ lesi ọkụ gwebe ose na gwechachasị anya gwekọta ya na ufie nụ ogbe ufie nụ bụ nke o gota egota o chesigo n'anwụ gwekọta ya na ose wilichachasị anya ọfụma nke bụ na ọ bụgodo onye na-afụ ụzọ ọfụ ama na ọ bụ ose ka ọ bụ ebe a wegwelva niile gbanye na mkpụ ụtaba anụ bebe na ụna agbanye ụtaba ndị a na-abịa ezu gbajuchachasị anya ọfụma lukwe wechedoba n'ebe nụ ọ na-adaba ụtaba anụ a na-abịa ezulu maka na onye na-abịa emenya bife na-abụ bechasị anya ọwụlụ m ụtaba dabakwala nkọ ya ka ọ bịa dabasịzi ebe ejebezi ebe ejelu ineta mmadụ onye n'ọba akụ ebube atụkwa anya ọnya kpọọ nwaanyị nụ ọnya rịa anya mkpu ka o si arịa nwaanyị na-azara ọma na ọpụtago wee bunye je ebe nụ ọdọbakwa anya bụ ife ọ kwesịrị ekwe wee bulunu ka o si ekwu buluba niile nyesịa na komkom nke o ji wee bịa wee naba na bie olu efu na bie ọsị ka ya m leke n'onwe ya anya na-arụ wee kwelu mkpọta mkpọ ife na anụ wee tịa welu ife eji ekwute ụtaba kulu nke o kulu sonye n'aka ya kutue nnọọ ọfụma sonye n'aka
nke izizi owelu iwe na akpọli ya mbọsị a wee na-ajụ ya asị maleve na mmụtaba welizi iwe wele aka bọlụ ụtaba anọ efi anyị ọkpọ nke nụ ọkpọrọ ubulu onwe pịa na oleba na-eti na mgbe oyi egbuo mo ife akụ tiketaziri unu na-aga n'inu na-aga n'inu ndị mmadụ wee gbakọba mesịa kedu ife mgbe onye mere o kwere ya ekwu kedu ife mgbe onye mere o kwere ya ekwu wee gbakọ wele ọsọ je ga-akpọ mgbe oyi ebe nọ ebe o jeli neta mmadụ si nekwa na nwanne di na-akwadokwa ọnwụ na ọ si n'igwe nya bịakwa ka ịmala ife imere ya ọ natazi ya fụ ka a na-agbụ ya mmiri ọ jụbazi ya asị akwa ebubo gịnị mee o kwere ikwu na mgbe iwedakwụkwụ na amụ mụkata amụ akwa ebubo kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ibu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ibu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone ogbenye dịbụ mbụ adị ife mmụta dị n'akụkọ anyị nke a ọ dụrọkwa mma ka iwere ọnọdụ ọbụla chi tinyeli wee na-emegide ndị ọzọ